Eseze kuna yekele isi no da yekele Mgbejo ga yekele Ikwo no ya yekele Akeza yekele Amasiri akeze Afikpo Ankalaha Ishelu Akposi ezi na asatọ Ugwu Ugwulangwu Efiom Ndị Ebiaji ọ na-eke ebe ọbụla ọsọkwa gị nọrọ na n'olu m na nke uhuruchi taa na Ebonyi steeti ana m egbuchapụrụ unu niile a bụrụ na ị malite na-anụ ụdịrị nkwa na Owerri 99.5 Enugu ọdịnala marakwa n'ọkwanụ n'oge njirimara ndị Ebonyi ka anyị zọbanyere ụkwụ na nke uhuruchi taa biko Igbo ana m asị unu ya dịla unu nwute
iwe gadịla annoyed ma ọ bụrụ otu nwaanyị gara ịsụ oyibo wee sị iwe gadịla annoyed. Ana m asị unu niile ji ọkwa nọ ọkwa ịhụ ndị Abankaleke na-eje o. Ana m ebuchapụrụ unu niile ebe na ebe ọbụla isi were na-esonyere ihe omume njirimara ndị Ebonyi na-adị abịara gị ma ọ kụrụ elekere 5 nke uhuruchi kwa ụbọchị Wednesday ọbụla n'ụlọ mgbasa ozi abịara ụwa maka nkwalite omenala na asụsụ Igbo Owerri 99.5 Enugwu ọdịnala. Ọkwanụ gị na Chika Nwazụ ga-anọkọ rikọ ṅụkọ takọ ma chịkọ na nke uhuruchi taa. Ana m asị gị nnọọ rienne, ya dịla gị mwute na ya bụ ihe omume enweghị ka o siri wee bịara gị n'izu gara aga n'ọkwanụ ihe mere ede jiri wee bee wee. Ọ na-abụ ekele nna ekele nna agwụ. Anyị akpaliela njem na nke uhuruchi taa. Mana agaghị ịbụ ma ndị Ichengara ha batacha n'ozuzu oke ya. Ichengara ngwanụ. Anyị na-ekele ndị Ichengara deme daalụ ọlụ. Adịmana ịpali njem a n'ozuzu oke ya n'oge njirimara ndị Ebonyi tọọ ntị n'ala ka ịmata ka anyị siri wee kwado na nke taa. Anyị na-ebuchapụrụ agbụrụ Eza Ezekuna. Eza Ezekuna anyị abụọ agwọ ala gburu anyị agwọ ma o. Ọ bụ ya bụ isiokwu anyị ji bịa na nke uhuruchi taa. Ya bụ oge ahụ a ga-emecha wee mepee akara ekwentị anyị n'ozuzu oke ya. Naanị ihe ị ga-etiri m dịka mkpu bụ esiri amụ Chika Nwazụ anyị abụọ agwọ ala bụrụ anyị agwọ ọma. O nwere otu ihe mere na Ebonyi, kpọmkwem na Ebonyi steeti, n'otu mpaghara na Ebonyi ka ya bụ ihe mere na ọdị nso a. Tọọ ntị n'ala maka na ya bụ ihe ọ dị ka gasị na onwebeghị ebe ya bụ ihe mere kpatara anyị jiri chọọ iwebata ya n'ikuku ka ọha na eze wee tinyere ya anya ọnụ. Ya bụ ihe abụghị njirimara mana o mere abụ na omego.
nwere otu ezinụlọ ya bụ ihe mere na Ebonyi. Otu ezinụlọ nna agaghị akpọ aha. Gịnị bụ ihe a na-ekwu na o mere? Ya bụ ezinụlọ zipụrụ ụmụ ha ndị nwaanyị ụmụ agbọghọ abụọ naghị etolite izu ihe ji nwaanyị eme. Ya bụ ụmụ agbọghọ abụọ ka ebunyere ahịa ka ha gaa ree kpọmkwem na steeti ndị ọzọ ya na Ebonyi nwere oke ala. Mana gịnị mere n'ikpeazụ? Ụmụ agbọghọ ahụ ka a na-abịa ezigawa ha ahịa ka ha jere ihe na ahịa. Ha recha ya ha batakwa n'otu ụbọchị ahụ bịa kọọ ka ha na ahịa siri wee zụọ. Mana ihe mechara wee mee na otu ụbọchị wee bụrụ na ụmụ agbọghọ ahụ gara ahịa ahụ mana ha lọtaghị na nke ụbọchị ahụ. Ka a na-ekwu echi nke ụbọchị ahụ wee jie, ya bụ ụmụ agbọghọ ha lọtaghị, ya bụ ahịa eziri ha ahụghịzikwa. Ya bụ na ahụghịzi nwa nkịta ma ya fọdụzie eriri ọnya n'olu. A wee jụọ ese jigide ese nweghị ka esiri wee nụta ozi ka ha na ije siri wee gaa. Nke ahụ wee mee ka ndị ezinụlọ nne na nna ha wee gaa n'ogige ndị uwe ojii gaa mee mkpesa na ha na-achọzikwa ada ha nwaanyị achọ. Ka o mechara otu ụbọchị banye na ụbọchị nke abụọ mee otu izu ụka ahụghị ụmụ agbọghọ ahụ eziri ahịa ka ha gara ihe. O weburu ya na ka ha mere mkpesa na ogige ndị uwe ojii na steeti ahụ ezigara ha ahịa bịa mekwa na steeti ha bụ Ebonyi. Ndị uwe ojii n'aka nke ha malite isi imi n'ala ịmata kpọmkwem ihe bụ ya mere ya bụ ụmụ agbọghọ abụọ eziri ahịa. Emechazie n'ikpeazụ wee hụta ozu mmadụ abụọ atọgbọrọ ka ha tọgbọrọ n'ime ọhịa. Ozu mmadụ abụọ ka ha tọgbọrọ n'ime ọhịa. Ya bụ ozu mmadụ abụọ hụrụ ka ọ tọgbọrọ n'ime ọhịa na-amalitezi ire ure ebe ebupụgoro ha ọtụtụ mpaghara nke gụnyere isi, nke mere na ọ ga-afịa ahụ ịmata kpọmkwem ndị ha bụbu na mbụ. Ha bụ ndị uwe ojii mechaa wee kpọtụrụ ezinụlọ ahụ si na o nwekwara ozu ahụ n'ime ọhịa ebe dị otu a. Ọkwa ya ka ya bụ ezinụlọ bere akwa kwa arịrị mechaa wee gaa n'ogige ahụ ya bụ ozu abụọ tọgbọrọ wee buru ya bụ ozu abụọ galie na ezinụlọ ha. Ihe a na-agwa gị bụ akụkọ ihe mere eme, ya bụ ka ịtọ ntị gị n'ala ka ị nụrụ ya danda maka oge ruo bụ oge ị ga-etinyere anyị ọnụ n'okwu, maka na nkụhụrụchi taa ka bụ ọpụrụ iche ya. Ọkwa na naanị ndị okenye amamihe, ndị okenye ala Igbo ka ya bụ ihe ga-emetụta. Adịma Igbo ndị ọma, na nga na-akpapụ ya ọsọ bụ akụkọ anyị na-akọrọ gị, akụkọ ihe mere eme n'oge njirimara ndị Ebonyi. Ya bụ ka ezinụlọ ahụ gara buru ozu mmadụ abụọ ahụ gaa lie. Emechaa n'ikpeazụ, gịnị mere n'ikpeazụ? N'ụbọchị ahụ kpọmkwem a na-akwazi ụmụ agbọghọ ahụ akwa, ụbọchị a na-akwa ya bụ ozu, ụbọchị olili ozu ahụ, ihe dị ebube mechara wee mee n'ikpeazụ. Gịnị bụ ihe mere? Wee hụ ụmụ agbọghọ abụọ eziri ahịa ka ha si na ka ha si n'okporo ụzọ wee na-abata n'ezinụlọ ha. Cheta n'ihe a na-agwa gị na-elichala ụmụ agbọghọ abụọ ahụ, onye ọbụla wee kwa arịrị wee jide obi ya aka. Wee hụ ụmụ agbọghọ ka ha si n'ọnụ ụzọ were na-abata na ya bụ ngwurube, na ya bụ mbara ezi, onye ọbụla n'ọsọ. Naanị ndị okenye amamihe bụ ndị ahụ mara na ịgba ọsọ adịghịzi n'ụwa, na ha na-akpụdobeze nna ha ochie nso. Naanị ha bụ ndị nwere ike wee kwụrụ n'onwe ha, kwụrụ n'ụkwụ ha abụọ, kwụrụ chim na ihe dị abụọ n'otu ga-emeriri.
wee chebiri ndị ahụ ụmụ agbọghọ ahụ wee bata wee na-ajụzi ọ bụ gịnị na-eme na be ha, gịnị ka mmadụ jiri wee gbakọọ otu a. Oge ahụ ka a nọrọ wee kọrọ ha ihe abụ ya na-eme wee nabata ha nke ọma. Mana ebe ọ nọrọ wee gbajie wee dọrọ ka ọ dị ugbu a wee bụrụ n'ezinụlọ ahụ n'obodo ahụ niile nọzi ka ọ dị ugbu a wee na-eti ikpa aha ka ewu wee na-asị ndị okenye ala Igbo o nwenugo ebe ụdịrị ihe a mere, kedu ka a ga-esi wee tinye ọnụ na ya bụ okwu. Cheta na ihe a na-agwa gị mere na ọ dị nso a, ọ nwebeghị ka esiri wee dozie okwu ahụ nke ọma. Kedu ihe a ga-eme n'ọnọdụ ahụ? Ọ bụ ya bụ ihe a jiri wee bịa n'oge njirimara ndị Ebonyi na-abịara gị n'Owerri 99.5 FM Enugu ọdịnala. Ka ọ dị ugbu a, anyị ga-emepe akara ekwentị anyị bụ ebe ị ga-esi wee tinyere anyị ọnụ n'okwu na nke uhuruchi taa. 09031869000 maọbụ 09042195273. Agbakpam ụzavum. Kpọtụrụ anyị ka ịgwa anyị ka esiri were n'akwa onye ukwu gwara ka ije wee kwụọ ọgịga. Ụmụ agbọghọ abụọ a na-achọ achọ ka emechara ga buru ozu onye ọzọ wee lie na be ha wee kwụọ arị. Mana ụbọchị a nọrọ were na-elizi ha olili, ụbọchị olili ha ka ụmụ agbọghọ ahụ mechara wee si na ije ha gara wee na-abata onye ọbụla wara ọsọ. Gịnị ka a ga-eme n'ọnọdụ ahụ? Ọ nwere otu nwaafọ Eza Ezekuna, abụ ya ga-esonyere anyị na nke taa. Ịmara ihe ha kpọrọ ya Man of Joy. Onye ọkụ egwu ka ọ bụ Eza Ezekuna. Anyị abụọ kpọtara anyị site na akara ekwentị ndị ahụ ka anyị were nye otu a. Anyị nabata na onye mbụ na nke uhuruchi taa. Alo, uhuruchi ọma nọ. Onye ka m na-anabata? Ngwa gaa n'ihu biko, welite olu nna m. Kene gịnị mana eligonu ndị nke aha ebe e butere n'ime ọhịa, eligo ha eli. A ga-afọpụta ha. Akpọpụtara ha na okwu adịgo mma. Ahapụkwanụ ha ebe ahụ kwanụ. Ngwa sikene m anyị abụọ. Dị mma, ọ bụ na Owerri 99.5 Enugu ọdịnala ka njirimara ndị Ebonyi si were na-abịara gị. Alo, ya gaziere gị. Onye ka ọ bụ mụ na ya? Esikene m dịka anyị zọbanyere okwu na kansụl ime obodo Eza Nọọtụ ya na Eza Asaa. Sikene m anyị abụọ. Ahụ ala bụrụ anyị abụọ ma o. Gbaga n'iru nna m, tinye ọnụ n'okwu.
Bam, God go. Eh. Eh. Chai. Ew. Then they down God go nam. Takwa. Oh, man of joy. Chineke ọwa ihe n'ịtọ. Hello. Ohuru chama nọ nna m. Anyị abụọ. Maka eze anyị. Ka anyị ruo na m. Ịbụ na onye okenye ghọtara ebe a na-aga na ya bụ ihe mmiri esiri a na isi wee gbarụọ. Mana o mere abụ na omego, kedu ihe a ga-eme n'ọnọdụ ahụ? Mana n'uche nke gị na-ekwu na ọ bụrụ na akpọrọ ndị uwe ojii na o nwere ihe o mere. Akpọchakwana ndị uwe ojii, gịnị ka ndị uwe ojii ga-emezi? Ozu bịakwa mara maọbụ nke unu. Ndewo nna m. Mana ị nọnụgo ebe n'ụdịrị ahụ nwere ebe o mere. Ndewo nna m. Ndewo. Kelere m eze. Ndewo. Ọ dị mma, anyị ka na-aga n'iru naanị na nkeji ole na ole ka anyị ga-apịachi ya, maka na anyị ga-apịachi n'oge na nke taa n'oge njirimara ndị Ebonyi. Man of joy, ị nakwa ya? A bụrụ na ịtọ ntị gị n'ala na egwu a Man of Joy bụ nwaafọ Eza Ezekona na-apịapụrụ anyị ka ọ dị ugbo si ihe ọbụla ị chọrọ imere mmadụ ibe gị, biko mere ya onye ahụ na ndụ. Maka nke a wee bụrụ maka ndị a na-adị eche maka na anyị ahụtala na o nwere ndị na-adị eche mgbe mmadụ nwụrụ onye ha na-anaghị atụpụrụ ọnụ n'ọwa ozi ọgbara ọhụrụ. Mana ọ bụ ha ga-ebu ụzọ malite gbasawa ya bụ ozi na onye dị otu anwụkwala, na-edere ya ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Naanị ka ha jiri wee nweta nke nwa bekee kpọrọ comments maọbụ reaction maọbụ viewers. Ihe ọbụla ị ga-emere mmadụ mere ya onye ahụ mgbe ọ nọ ndụ ka o kelee gị nke ọma. Man of joy, ọ bụ ya kwuru ya. Alo, anyị abụọ ahụ ala bụrụ anyị ọgwụ ọma. Onye ka ọ bụ anyị na ya? Anọkwa. Ụmụ chi anọkwa. Ọ ga-abụ ekporo n'afọ ahụ n'isi na ndị enyi m Ebuka na Amagozi. Afọ fọrọ obere ihe ka mmepe ọnụ wee kpoo okwu ahụ.
mana otu ahụ malitegoro ire ure iche na nke ahụ ga-ekwe omume. Chai. Yo. Nwoke dị ife. Ahapụkwana ya ebe ahụ, nwere ihe ọ ga-eme. Obama mmadụ ka bụ nna m deme dalụ ọrụ. Mere ya na ndụ, echela mgbe onye ahụ nwụrụ anwụ, anyị na ha atụtụkọ. Hello, Uhuru Chioma nọ. Esikene m anya bụ gwazie m aha gị na m. Onye nọ n'ọgbọ? Aka m asị gaa n'iru Sankara. Ngwa jiri nwayọọ bele nna m, tọọ ntị gị n'ala, ị ga-anụrụ ya na nda. Na nke mbụ bụ na ọ bụ njirimara ndị Ebonyi ka anyị nọ na ya, n'agbanyeghị na anyị enweghị ọtụtụ oge na nke taa. Ebonyi, obodo ọma, south of the nation. Hello, Uhuru Chioma nọ. Onye ka ọ bụ anyị na ya? Ngwa sikene m anya bụ were ya gaba nna m iji ya. Eyi. Ewo. Ihe na-eme n'ụwa. Adị mma. Ka udo chia. Ndewo nna m. Ya gaziere gị. Akwa ala bụrụ anyị akwa ụma o. Adị mma, anyị ga-adọbiri ya ebe a, Igbo bụ Igbo. Ya dịla na mwute dịka m kwuru na mbụ, iwu na adịla annoyed. Eji m aka na ịmụtala ihe na ya bụ akụkọ. Ọ bụrụ na o nwere ka ụdịrị ha siri wee mee gị, mara ihe ị ga-eme n'ọnọdụ ahụ, ka udo wee chịọ n'aha Yesu. Ana m asị gị ya gakwara gị nke ọma, Igbo ndị ọma, ụmụ afọ Ebonyi. Ya dịlụ na mwute, n'izu ọzọ na anyị ga-anọzu n'ozuzu oke ya, wee kpaa nke ọma, wee tinye ahụ n'otu kansụl ime obodo nwere ihe ejiri wee mara ha na Ebonyi. Ana m asị unu ka o mesịa gị na Chika Nwazụ narị na nke uhuruchi taa. John nwa Ebonyi ọnụ pụta Igori, ọ ka nọkwa ya ka onye anya olu na ihe anyị ga-eji wee pịachi ya na nke taa. Ike libe, ike nkoko, mmadụ abụjọ nọ n'afọ.
Alright, thanks you for watching. Try to follow me and always watch me live. This is Radio Nigeria with a 99.5 FM Enugu, Radio Ordinala and Igbo Indigenous Radio. We broadcast in Igbo. Thank you for watching and may God bless Nigeria.